Ọpụpụ isiokwu nke 34. Jehova wee sị Mozis, wara onwe gị mbadamba nkume abụọ dịka nke mbụ. M ga-edekwasịkwa na mbadamba nkume ahụ okwu niile nke dị n'elu mbadamba nkume mbụ nke ịtụpịara. Nọ na njikere ruo ụtụtụ, rigota n'ugwu Sinai n'ụtụtụ, guzoro m onwe gị ọtọ n'ebe ahụ n'elu ugwu ahụ. Ọ dịghịkwa onye ọbụla ga-esoro gị rigota. Ọzọkwa, ka a ghara ịhụ onye ọbụla n'ugwu ahụ niile. Ọzọ, igwe ewu na atụrụ maọbụ igwe ehi atala nri n'akụkụ ugwu ahụ. O wee waa mbadamba nkume abụọ dịka nke mbụ. Mozis wee bilie n'isi ụtụtụ, rigorue ugwu Sinai dịka Jehova nyere ya iwu. O werekwa mbadamba nkume abụọ n'aka ya. Jehova wee rịdata n'igwe ojii, o guzo onwe ya n'ebe ọ nọ n'ebe ahụ, wee kpọkuo aha Jehova. Jehova wee gabiga n'iru ya kpọọ oku sị, Jehova, Jehova, Chineke nke nwere obi ebere, onye na-eme amara, onye na-adịghị ewe iwe ọsọ ọsọ, onye na-aba ụba na ebere na eziokwu, onye na-edebere nnu abụọ na ọgụ iri nnu abụọ na ọgụ iri ọtụtụ ugbo ebere, onye na-agbaghara ajọ omume na njehie na mmehie, ma ọ dịghị ụzọ ọbụla ọ ga-agụ ndị ikpe mara na ha bụ ndị ikpe na-amaghị. Ọ na-ewere ajọ omume nke ndị bụ nna leta ụmụ ha, letakwa ụmụ ụmụ, leta ụmụ ụmụ nke atọ, letakwa nke anọ. Mozis wee mee ngwa rube isi ya n'ala kpọọ isi ala. Ọ sị, biko, ọ bụrụ na ahụtawo m amara n'iru gị, Onyenwe anyị, biko ka Onyenwe anyị na-eje n'etiti anyị, n'ihi na ndị kwesịrị olu ike ka anyị bụ. Gị gbagharakwa ajọ omume anyị na mmehie anyị, ketakwa anyị n'ihe nketa. O wee sị, lee, mụ onwe m na-agba ndụ n'iru ndị gị niile ka m ga-alụ oke ọlụ dị iche iche, bụ nke ọ dịghị mgbe e kere ha n'ụwa niile, ma ọ bụ n'ime mba ọbụla. Ndị niile, ndị gị onwe gị nọ n'etiti ha, ga-ahụkwa ọlụ Jehova, n'ihi na ihe egwu ka ọ bụ nke mụ onwe m na-eme n'ebe ị nọ. Debere onwe gị ihe nke mụ onwe m na-enye gị n'iwu taa. Lee, ngaje ịchụpụ ndị Amorite na ndị Kenan na ndị Het na ndị Perizite na ndị Hivite na ndị Jebuz n'iru gị. Lezie onwe gị anya ka gị na ndị bi n'ala nke gị onwe gị na-aba n'ime ya ghara ịgba ndụ, ka o wee ghara ịbụ ọnya n'etiti gị. Kama unu ga-akwatu ebe ịchụ àjà niile ha, tụpịa ogidi niile ha, gbutuo asherim ha, n'ihi na ị gaghị akpọ isi ala nye chi ọzọ, n'ihi na Jehova nke onye ekworo bụ aha ya, Chineke ekworo ka ọ bụ, ka gị na ndị bi n'ala ahụ wee ghara ịgba ndụ. Ha wee soo chi ha na-akwa iko, chụrụ chi ha àjà. Otu onye wee kpọọ gị, i wee rie ụfọdụ n'ime ihe àjà ya. I wee lụtara ụmụ gị ndị ikom ụfọdụ n'ime ụmụ ha ndị inyom. Ụmụ ha ndị inyom wee soo chi ha na-akwa iko, mekwa ka ụmụ gị ndị ikom soro chi ha na-akwa iko. Gị emerela onwe gị chi akpọrọ akpọ. Ememe achịcha ekoghị eko ka ị ga-edebe. Ụbọchị 7 ka ị ga-eri achịcha ekoghị eko, dịka m nyere gị iwu, na mgbe akara aka n'ọnwa Ebib, n'ihi na ọ bụ n'ime ọnwa Ebib ka ị siri n'Ijipt pụta. Nwa ọbụla nke meghere akpa nwa bụ nke m, na anụ ụlọ gị ọbụla nke bụ oke, nwa nke meghere akpa nwa ehi maọbụ atụrụ. Ma nwa ịnyịnya ibu nke meghere akpa nwa, ị ga-ewere nwa atụrụ gbapụta ya. Ma ọ bụrụ na ị gbapụtaghị ya, ị ga-agbajikwa olu ya. Ọkpara ọbụla n'etiti ụmụ gị ka ị ga-agbapụta, ma ọ dịghị onye a ga-ahụ n'iru m ka ọ gbaa aka. Ụbọchị 6 ka ị ga-alụ ọlụ gị, ma n'ụbọchị nke 7 ị ga-akwụsị n'ịlụ ọlụ ubi na n'owuwe ihe ubi. Ị ga-akwụsị. Ị ga-emekwara onwe gị ememe nke izu 7 nke ụbọchị 7, bụ nke mkpụrụ mbụ nke obibi ọka wit, na ememe nke nchịkọta ihe na ọgbụgba arọ. Ugbo 3 n'arọ ka a ga-ahụ ndị ikom yi niile n'iru Onyenwe unu Jehova, bụ Chineke nke Izrel,
n'ihi na m ga-anara mba dị iche iche ala ha n'iru gị, mee ka oke ala gị niile saa mbara. Ọ dịghịkwa onye ọbụla ga-enwe anya ukwu n'ebe ala gị dị mgbe ị na-arịgo ka e wee hụ gị n'iru Jehova bụ Chineke gị ugbo 3 n'arọ. Egbupụla ọbara nke àjà m n'elu ihe na-eko achịcha. Àjà ememe ngabiga agaghị adịgidekwa abalị niile ruo ụtụtụ. Ihe mbụ nke mkpụrụ mbụ nke ala ubi gị ka ị ga-ewebata n'ụlọ nke Jehova bụ Chineke gị. Esila nwa ewu n'ime mmiri ara nke nne ya. Jehova wee sị Mozis, deere onwe gị okwu ndị a n'ihe, n'ihi na dịka okwu ndị a si dị ka mgbaworo ndụ n'etiti mụ na gị na n'etiti mụ na ụmụ Izrel. O wee nọ n'ebe ahụ ya na Jehova ọgụ ụbọchị 2 ehihie na abalị. Ọ dịghị nri o riri, ọ dịghịkwa mmiri ọ ṅụrụ. O wee dee n'elu mbadamba nkume 2 ahụ okwu niile nke ọgbụgba ndụ ahụ bụ okwu 10 ahụ. O rue mgbe Mozis siri n'ugwu Saịnaị rịdaa, mbadamba nkume 2 nke ihe àmà ahụ dịkwa n'aka Mozis mgbe o siri n'ugwu ahụ rịdaa, na Mozis amaghị na akpụkpọ iru ya na-enwupụta ìhè mgbe ọ kpanyere ya ụka. Erọn na ụmụ Izrel niile wee hụ Mozis, ma lee, akpụkpọ iru ya nwupụtara ìhè. Ha wee tụọ egwu ịbịaru ya nso. Mozis wee kpọọ ha oku. Erọn na ndị isi niile n'ime nzukọ ahụ wee laghachikwute ya. Mozis wee gwa ha okwu. Emesịkwa ụmụ Izrel niile bịaruru nso. O wee nye ha n'iwu ụka niile nke Jehova kpanyere ya n'ugwu Saịnaị. Mozis wee gwabie ha okwu, kpudo ihe mkpudo n'iru ya. Ma mgbe ọbụla Mozis bara n'iru Jehova ịkpanyere ya ụka, o wezụga ihe mkpudo ahụ ruo mgbe ọ pụtara. O wee pụta gwa ụmụ Izrel ihe nke e nyere ya n'iwu. Ụmụ Izrel wee hụ iru Mozis na akpụkpọ iru Mozis na-enwupụta ìhè. Mozis wee kpughachi ihe mkpudo ahụ n'iru ya ruo mgbe ọ bara n'ime ịkpanyere ya ụka.